Okwu Igbo TV anyị abịala ọzọ. Anyị ga-akụziri unu ihe a na-akpọ gịnị? Ụdàume Igbo. Ụdàume Igbo. Ụdàume bụ mkpụrụ edemede ndị ahụ na-eme mgbe ahụ ị ga-akpọpụta ha enweghị ihe ga-ekuchi umere gị. Ya bụ na mkpụrụ edemede ndị ahụ na-eme mgbe ahụ ị ga-eme ịkpọpụta ha enweghị ihe ọbụla ga-ekuchi umere gị mgbe ị na-akpọpụta ha. Ọ mkpụrụ edemede ndị ahụ ka a na-akpọ gịnị? Ụdàume Igbo. Ka a na-akpọ gịnị? Ụdàume Igbo. Ka a na-akpọ gịnị? Ụdàume Igbo. Ọzọ, ụdàume Igbo. Ụdàume Igbo dị asatọ. Ya ka mụ na Chidera ji wee bịa sị ka anyị gosi unu ha. Ha dị ole? Asatọ. Ha dị ole? Asatọ. Ha bụ nke a: e, i, o, ọ, u, ka anyị kpọọ ya ọzọ. Ngụọ nke m orutu gị, ịgụọ nke gị ka ha nụ ya. Ị na-anụ ihe m na-ekwu? Agwara m unu ndị Igbo na ụdàume Igbo dị asatọ. Ụdàume Igbo dị ole? Asatọ. Ụdàume Igbo dị ole? Asatọ. Ha bụ a, e, i, o, ọ, u, ọ ya ọ ka ọ bịalụ ka akpọpụtara gị ọzọ. Sọsọ mụọ ga-akpọpụta ya n'oge nke a. Chidera ka sọsọ mụọ akpọpụta ya. O, a, e, i, o, ọ, u, ka anyị kpọpụta ya ọzọ. Ka mụ na gị kpọpụta ya ọzọ. Ngwa: a, e, i, o, ọ, u. Ngwa kọrọ ka anyị kọrọ nwa ya aka na desị ya ka anyị kọrọ nwa ya aka. Okwu Igbo TV eji m n'aka na ịmụtakwara ihe n'ime ya. Ụdàume Igbo. Ụdàume gịnị? Igbo. Ya gazie.